Ndị be anyị ndewonu, unu abọọlachi. Aha m wụ Ogechi Sylvia, awụ m dọkịta na mba ofesi. Taa achọrọ m ikwu okwu gbasara vitamin D na obi ịda mba. Obi ịda mba nke awụ nke na-eme na winter. So na mba ofesi anyị nwere otu anyị ji nwee ọkọchị na udu mmiri na Naịjirịa. Na mba ofesi ebe m nọ, anyị na-enwe winta. Ya bụ mgbe oyi, ezigbote oyi ga na-atụ, oyi dịka friza. Nke a wụ ihe eji ekele mmadụ ọbịa mba ofesi n'ọnwa ihe dịka Ọktoba, Nọvemba, Disemba, Jenụwarị, Febrụwarị, Maachị. Ụdịrị oyi na-atụ ọ na-adị egwu. So na mgbe oyi ahụ na-atụ, anyị na-achọpụta that chi na-eji ọsịsọ. Otu a m nọ na ndị mmadụ bịa na-ele onyonyo a, enwere ike ichesi na ihe dịka 7 n'ụtụtụ ma ọ wụ 8 ụtụtụ. Ihe awụ 10 o'clock, o rugo 10 o'clock ebe m nọ, mana chi ka na-eji. So na usoro winter, a na-enwe chi na-eji ọsịsọ, oyi na-atụ, and onye ọbụla ga na-eje ọsịsọ ọ ihe a na-achọpụta. So ka ihe a si enye anyị nsogbu, na-ekwu anyị ya wụrụ ndị si na mba Afrịka ma ndị si Caribbean. Nke mbụ bụ na anyị si obodo anwụ na-acha, ezigbo anwụ na-acha, ịpụtala dịse ebe niile ama mma maka anwụ. Anyị adịghị enwekwa chi ojiji ọsịsọ, ihe dịka 6:37 abalị, 7 chi ejela by 7, ihe dịka 5:30 ụtụtụ chi abọwala, 6 o'clock chi abọwala, 7 anwụ na-achazi ebe niile. Mana ebe a ọ na-agbanwe, ọ na-echenji. Na usoro sọma, anwụ ga na-achagide, mana winter anwụ ga na-acha like that. And because of anwụ ahụ na-acha, ndị mmadụ na all like this, ha bịa wewe obi ịda mba. And oyi ahụ na-atụnụ na-enye nsogbu because ọ wee ego ka eji akwụ ụgwọ hitin. So ndị na-enwe ego eji akwụ ụgwọ hitin na nọrọkwa n'ụlọ na-ama jijiji because of oyi ahụ. Ndị mmadụ ama na-eje ọrụ, ndị mmadụ na-adakwa ọrịa. And because anwụ ada acha, vitamin D dị oke mkpa n'ahụ mmadụ. Mmadụ agaghị na-emepụta vitamin D. Vitamin D apụrụ ọsọsọ vitamin, ọ na-enye aka na ọtụtụ ihe n'ahụ mmadụ. Ọ na-enye aka ime ka ọkpụkpụ mmadụ sie ike. Ọ na-enyekwa aka ka mọsụl ya wụ akpọbi mmadụ na-eshikwa ike. Ọ na-enye aka n'echiche. Ọ na-enyere mmadụ aka ịdị nnọọ, ọ na-enye obi ụtọ n'ahụ mmadụ, adịrị happy. So anyị achọpụtara that ndị nwe vitamin D deficiency na-enwe ọtụtụ symptoms. So ka nche ga m gụpụtara gị symptoms a m deturu. So ihe dịka ike ọgwụgwụ, mmadụ adịghị ehizụra ọfụma, mmadụ bịa ọkpụkpụ ya na-ara ya ahụ, ọ sị ka o kunye, ikpere ya ga na-ara ya ahụ, ma ọ wụ eze ya o ji ata ihe a na-ara ya ahụ because ọkpụkpụ ya eshi ike, vitamin D dị low. Ihe ọzọ wụ isi ya nwee ike na-adafụsị, ike o ji eri ihe adịrọzi. Ọbịa ọ nọ nwa obere like this, ọ na-ebute nnọọ nje infection because of vitamin D ahụ. So kedu ihe anyị ga-eme? Onye ọbụla nwere ọtụtụ symptoms ndị a m kwupụtara, biko jee hụ GP gị. Ana m agwa ndị be anyị, jee hụ GP gị. Ịkwụ ụgwọ IHS, jee hụ your GP gị. Na your GP kwucha ihe a, GP gị ga-emere gị ọtụtụ blood test. N'ime blood test a ga-echeki your vitamin D. Ọ bụ na vitamin D gị dị deficient, very very low, ọ na ọ gbadara ọfụma, a ga-enye gị prescription na anyị ga-aṅụ ya for 2 weeks, and then dọkịta gị ga-agwa gị ka ị ga-je hụ ya pharmacy, gotewe nke ị ga na-aṅụ kwa ụbọchị ị ga na-aṅụ ya, ṅụtee ya aka. Nke ahụ nke a na-akpọ maintenance vitamin D. Enwekwa ndị a ga-eme blood test, ha chọpụta that nke gị adịbe very low, mana ọ dị moderately low, ihe anyị na-akpọ insufficient. Ndị nke anyị ga-agwa gị gaa jee hụ your pharmacist again ka onye gị low dose vitamin D ị ga na-aṅụ kwa ụbọchị na-aga. Elekwanụ nri ndị anyị ga na-eri dịkwanụ nwere ọtụtụ vitamin D na ha.
azụ nke ahụ anyị na-akpọ skumbia, nke ahụ na-adịkwa very good. Powdered milk ma milk, inwe fresh milk, anyị nwere access to fresh milk here, ị ga na-aṅụ ya. Akwa, the egg yolk, nke ahụ na-acha ọlaedo n'ime akwa, ị ga na-eri ya. Anụ nke a na-akpọ liver dịkwa mma. Then azụ, fish itself is good. Ihe ọzọ, enwekwa ọtụtụ nuts, groundnuts, nke anyị na-akpọ cashew nuts, almond, orange juice, ndị nke ahụ dị mma. Then ihe ọzọ anyị ga na-emekwa mgbe ọbụla anwụ na-acha, ama m that anwụ ada achate aka during this period. Otu a m nọ by my window, inwe window, inwekwa balcony, ama m oyi na-atụ, so mmadụ ekwesị na-apụ too much. Mgbe ahụ anwụ na-acha, pụọ, mara ma ị ga-anọ n'ime anwụ for some time, ọ na-enyere aka. So ọ bụrụ na ị nwee any of these symptoms m kwuru maka ya, jee hụ dọkịta gị. Vitamin D dị oke mkpa, ọ na-enye ndị mmadụ nsogbu, ọ na-eme ka ndị mmadụ nọ like this, ha ma nwekwa ike eji arụ ọrụ maọbụ ike eji eme ihe ọbụla n'ụlọ. Inwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, biko detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo na ndị be anyị, ndewo.